Mama, you can't make it dish. You dish unto me. More than dish, my dear, in my phone. Hey. Canto maranto boy. No, lelu sukuntum leni hawa mama kwa gina nwa awu machine. Ikwu boy. Anda awu machine. Ogwo ke igwe. Ogwo obara. Hey! Ini eri ke video ki na ebo. Landlord. Asima bia nyo mbe. Maka ego shop. Maka ishiwe ibra. Otu isi bamba ku ka maka shop we. Biko. Ama m se eji mgogo aga m akwụ akwụ mana achọrọ m ka nyetu m obere ndidi mgbagharịa m nwetakwa nego bịa ụgwọ shop and ịma ebe eruru shop ebe bara ime and ahịa ada aga ahụ di m kwa na akịchicha ya ike ntị m bịa m yụọ nga biko nwetara obere ndidi biko Ha ga-ata ọnụgbọrọ ka machine. Don't follow no commission. Ese mi bari wetre nego mama na ibra nga be go so no mmiri. Nye tugo obere ndidi gbaria. Akwa mkpụrụ ihe. Nye tugo obere ndidi gbaria. Onye mgbari. Nye go obere ndidi gbaria. Brothers. Aworo ha na ikwu shop ote gi cheta mgbari. Mana abali oti da gbari gi hụtọ digo wago na abụchi so nwa. Nwa gi mege kwu ka nguru here ga ni si ada koi. Owara na agbago. Every year give a call na cost story. Kan ukuru da ikuru ko ikuru kojo iburu mumma iwuru ma acid na ho in fact iwuru nnu na so te wala ga mi ananya onye bagara nu mulo madu na ya ngwa ada ari ahia mma ya megini ya pack out igeje agha no nga heri ndi mma na amususu ma ya da aga na shop ndị tenant ndị odoro na shop ha na complain sa abale wala amusu na be eri ha ogu na eri ha amusu iwa amusu ere witch yes popular shop aka shali digike mgbe ga galo dia aka na shidika we madu enwe mgbe ndi ga galo onye aka na shidika no ị ga-alụ onye akwụkwọ ihu da ego kwụ ụgwọ shop me wure ego zuru ji ọnụ te wure ego zuru contest te n'aka wuru ke penti ụkwụ fix ye mbọ anya kata isi me hu da ego kwụ ụgwọ shop ma me bupụrụ gị n'ozu na shop wa gị kpọ m onye oshi gị ka na-esi ngo da akpọ Chineke akpọ gị ọkụ chi ga-atụrụ ọsịsọ ihu ego azụrụ ji ọnụ me hu da ego kwụ ụgwọ shop inwe da ego ụgụrụ gbawakwa agụ maka Chineke at the end of this week ka m nyere ndị a ga-anyị ga-akwụ m ụgwọ ahụ maka chukwu ga regret ihe jiri onye aka na-eshi dike stupid woman. Ya, Chinasa. Kedu nnọọ ihe kemgbe ụtụtụ ịbịara nga saa akwa ka ị na-ebe ka ihe mere taa ụbọchị akwa lekwe Chinasa asarala m ụkwụ dịrị ime o ahụrụ m n'isi adịghị gị mma ihe m ji obi ọma nyụsala bed ka ewere obi ọjọọ were aka kọba ya gasị m n'ịdị ime otu ochi na-adị a ga-eji ụtụtụ chọọ ewu ojii isi m mee ịma na onwere onye ọzọ nwe isi m mekwanụ enwere ọgwụ m ga-enye gị ọ ga-adịcha mma ndị ma aṅụ ọgwụ ọbụla adị m ete ime a ọ bụghị ime ka ịla gị ite Chinasa bịa ka m gwa gị bịa na ahụ nne gị ọgwa m na gị nye gị na onwe ihe ọ ga-eme gị ịma na afụrụ m gị n'anya ama enye gị ọgwụ m ga-enye gị mgbe ebe zina jide m aka afụrụ m gị na na-asa m ke m ngwa bịa ka ị gịwa
been a long time. Never come back home. If you have this see, the village is so bushy now. Onyano, brother Desmond. Welcome, eh? Yeah, thank you. My Umu village. Very nice. Wow. That's all everywhere is. Wow. If it's not Canada, Kunabia. hello. Nanimago near village. Opata, Opo, Monokodi. Because okay, I did. You know, you can support. Ah. I can't wait to see mom and dad. I miss their food, you know. They cook a sweet food for me. Wow. Brother? I didn't hear them about. Oh my God. I can't share. Town hall. Yes. Brother, Obudana Sago. On about to get go. Ofonye Budia Risa. Ego. What about the money we have been sending from abroad? Oh, yeah, no. I couldn't hold on. The whole I can't hold the take it. Up to this time. Nebe. Ofonye Bio Obulego Budu, the Risa. Kokwanike. Oh my God. What are logo the ifi? Obilenwa Buafo. Yes. Oh, Dinimenu. Oh, Dime. She married? Nebe. So Obodanye maybe sigo. Obilenwa Freba. On what book I want ya. On what book I want Obilenwa. Noboda. Alumudura. Can you number to apprehend the person? Nebe. Imakuno Yemelia. I've been so good. I'm not only my mom. What neba. It's in your bar. Is this what have been going on in this community? On your brother. What is all this? Margaret. Onye gbanwere. Ị gatara na akwụkwọ nsọ ka getara na news. Ị nọtala before say Margaret gbanwe. Jezebel nọ na Bible, ọ gbanwe daga ya nwụọ. Maka m si melom down titụrụ ndụ gị aka himere gaga zuo m oshi. Gị gazie ego m. An mezego onye were ihe nwunye owo shi ka o zuru. Ihe gị uwe ihe m. Ihe anyị wu otu. Ihe m uwe ihe gị. Ihe m na go yiri. Nicholas asim ihe m na go yiri. Ka ihe gị na uwe ihe m. Awudu na ego. Nnukwu ya. Awudu na ego. Gatoro m ego m. Nye m ego m. Ị na ha enumo. Margaret, ị na ha enumo. Enwekwe nga ga-emetụ mma na ihe onye ahụ eshiarịa. Ị na ha enumo. Lekwa ya mebigire gị ka azị. Enwekwe ndị nọ na nsịkụta ala na ote na-akpa m abụbọ n'ahụ. Na-eme how are you? Ị ga-aga kelebe Chineke na mụnwa nọ na sakrament. Mama ihe push gide m. Gị mege push gide m. Gbaka m n'ote kwapụ m. M ga-agala nwaanyị ọzọ. Gba nkọ ga-agbapụ m n'anya. Oh yeah. How you chegbola fana na Agnes at the church? On na Agnes na dinyo nye. One no wo chukwara atutu. O chukwara atutu na mu hapo shansha mde o ere one. Amakwo him now. What's going on here? Why put up your fight? No. Sir? Good day. Oh, ba no jasia na alum. Oh, where? I know here. Because melody are down. Ya capitalize on a good heart. Man, you be a Maroccan. Zomosh. Onye zuru goshi. Onye wure ihe nwe yo ihe ọjọọ ka o mere. Na magara ka ihe nwe m gere ihe. Ị magara ka le amagara na ka ihe gere ihe ihe ọjọọ ka m mere. Dibia nga na akpari m n'ezi. Ha maka. It's okay, madam. Ha maka biko. It's okay. Ha maka. Okay, it's okay. I understand. It's okay. Wait for me. I'm coming, please. It's enough. Margaret, Hamako.
I'm a couple go. It's okay, it's okay. I saw him when I go. I saw him make a work. I know the man on a tap in Nakago. It's okay, please. Don't quarrel again. Thank you. Okay, sir. You hold this one. Just manage it. It's okay. Analysis not going to be okay. Daddy, you know me, sir? It's okay. Yeah? Please. Let's get you 10,000, you work 5,000. Don't take your wife's money without letting her know. It's okay. It's okay. Thank you. Alright, don't fight again, please. Take your wife home, okay? Alright. You too. Thank you. Onye nwa ikwa asibe mmaji kwuru mmaji. Isi wepụta ya nya asigo. Hey, nya ya kwuru nwa. Ama nwote nwa pụta ya refresh, ego ya refresh. Onye nwa mbi yo ihe wo. Ọ wụ dịgo aka ekwesịrị ego nwa mbi. Onye ibibiri ote ya aga nrụma. Daalụ ọ ga-arịrị gị ma ọ ya abalị. Onye siga erile ya rile. Hey! Masi wa no here. Onye wa no. Ele kinele nwatakịrị nwa obodo Igbo esi amụrụ ya. Na-emechagote. Ọnwa obodo ahụ nyere m ego nwoke ibe gị nwa obodo ya enye m ego. Onye m tara ụtọ ụlọ onwe m. Asị m nwetụrụ ndidi ntị. Lekwa onye m ga-alụ. Onye anya m. Masa asị m maset. Famatik pụọ. Onye bụ onye ga-alụ m nụ. Ọ bụ mma batiziri m. Ya kwara m kwa ịgara gị. Chineke nna mụ fọrọ ọrụ na-ele gị ote na-ele ọnụ na-eji ekwu ka ote ya dị n'ọkụ ote ha ụra mma ọkụ họọ ya n'ọkụ ote ebe na ya chapi oredi nwere ote dabie ego ọnụ ote gị ọ na-ebie gị iwe anụ ọhịa iwe nwaanyị ibego ụmụ ya ọnwa nwaanyị ibego mụrụ ego ọ bụ ya mụrụ ego mụọ ego awụrụkwa ego fọkụlafọ elebineti ihe wepụta ahụ adịna ewere nwoke nye m 5,000 wepụ 10,000 enwechi ike iti gị ego kama ego baka n'ime afọ ọtọ na-eji ama amaghịkwa aka o nke ọbụla ọsọbute gị maka tupu mmadụ aka nke ahụ were ego Margaret ama ata gị arụ ama aka gị n'ala gị kajisa nna nekwa ife ị na-esi ị na-esi ụsọ ọ dị mma nna anọzi m na-asị ka ezi ọma abatazi ọkwa trafik obodo a ndo ekpe ị ga-achị obodo a maka ị ga-achịlili obodo a ekpe ị ga-achị obodo onunwa elu alụfụ ụzọ eme nwe anything like trafik maka ama m onye ịbụ negoro ife ị na-eme n'obodo onunwa little imegolo eme ma lụzọ gị ga-abụrụ onye isi ala ị ga-achịlili obodo agwa ngịnwa ị ga-achị obodo ife ị na-eme erika nna m daalụ ka isi je kpọnatalụ m ya daalụ ife ị na-esi ife ọ dị nke ntaba ya ataba ọ bụ na ọ bụrụ nwa m ụmụ tụsasa ịma na ndị nke ị nyere m aka gụrụ nọ na nke anụnwa dịkọ nke ihe na-esi na arụ eketa dịkọ nke ị ga-enyezi nna m ịchịbara anya ụzọ niile ị ga-alụ ya ịlụ ụzọ niile ka igosi ife iji wee jee obodo anyị nne gị ga-abịa ya isi n'ime ama m na ị na-abata ka ga mma na-ezisi nri ị ga-aba n'ụlọ nna ahụ
nya alụmite gị ụnụ akwụlụgokwanụ ife ọ fọdụzị bụ ka ngị nwa akwabata ụnụ akwụlụgo oge ebe ejedebe mkpu niile dị n'ime a na m etinye ma falo gbadi enwere ọkụ m kwuru sị ka etinyesi ya ebe a na-afụ ife ịgba mmiri nke dị oji nke blaka enwere ọkụ m kwuru sị ka etinye ebe ahụ ọ na-abụ n'abalị ọ bụrụ na achọghị ịba aga ọkụ ndị adị na wọl gbanye ebe ọbụla dị bright ọ na-elotasị tinye gịnị mere ọ ga-abụkwa na injinia maka na ama elote m n'ikwulie ọ injinia ọ injinia mana o nwere ife ome maka ịma ọ bụ na-etinyeli ebe niile a na-amụkesị mana ife dị n'ime ya bụ na nke dị n'Owerri ọ dị na ya ọ nlozọkwa na ọ pụrụ m n'uche maka na ọ bụ na ọ gbatara m n'uche na m ga-arị mind dị injinia nyanwụ isi adịkwuru ma ya nwa bụ injinia elotere ndị a bụrụ na ebe a na isi a na-agbakasị maka na etinye etu na ebe niile a na-amụkesị onye bata ọma nọ nwa m ọlụlụ mana o nwere ife ome mama ka m gụsigo dị gị ife a mba aka na-eme nwayọọ tọchị nke a ga-enye nke anyị batakwuzi atọchị bazie emekin sure nọ nke dị strong ka ewe Politics akpatasị ife oli niile emekin sure na nke ọbụla nchọ si n'ụlọ wọlị ọ dị fresh onye ka nne ji adị fresh oge ọbụla nne yi dị fresh ịnọ anụ ebe ị nọ nwere ka nyala ya ndị ebe anyị nọrọ na ife niile ị chọrọ ị ga na-enweta ya nke ọbụla ị chọrọ ife a ga-emekwa this thing all the places ndị ma ahịhịa ndị a na-edotasị ebe a ụlọ ọga bụ mma na-asụ achọ m ife ndị ahụ Margaret, no titi, ihe amụ na gị kugedi na fon fefe. Masị ka m bịarute n'ọbụla ime nke mgbe ọbụla ime ga-apụ mgbe ọbụla ime apụ ya ogoro ole ndị ọjọọ echetele nwunye ego ndị ọjọọ etere na te ha sọ Margaret ga ha hụ otu nwushike ịgaziri ha maka mama onye m na-efe mana m ga-achịkwa ka ị gaa ụlọ ọgwụ ka dọkịta maa ihe n'ime gị ụka gị tọrọ ụtọ nne m ụka gị tọrọ ụtọ ọnwụ ịga ụlọ ọgwụ ka iburusa ego ọrụ ka m gafere ndị n'elu okwute nwaanyị isi ahụ niile dị n'iche n'iche otu ihe hụrụ m mkpụrụ ọgwụ bekee ọ na-arụ m ọrụ n'ahụ m otu yarị m otu enwetu m na-eji eji aka m hazite m nkọta mmaise mmụọ nweta onwe m onwe ha na-abịa gawara ije ọzọ dịkwa ka ibe ya wụ ama m onye m na-efe Chineke osuo niile nke ndị agha nwa aka na-akpụ nwa Jehova Melkisedek ichefuola onye nwa ụmụada Melkisedek Jehova Melkisedek akpọọla akpa ịga m ka m na-aga pastọ anyị ụkwanụ pastọ Martins si na ugbu a gaa nọ
ma ekwensu mmụọ ma ekwensu mmadụ onwe kingdom ọwụla nwechi ga-enwe ike iwepụ nwa m n'afọ maka na ka bịara ugbu a wee mpe ọ prọfet so nwa ihe ga-eme m onye m na-efe mmụọ anya sị ka m bịa leta nne gị maka na aghọtaghị m ihe ikwu ga na fon mana ka m bịa lewanụ nsogbu adị otu ihe wụ akpọ mmadụ ya aza na onye zakwara na ọ bịakwara na abịa otu m ji mkpọ ọṅụ ga-eburu mmiri bịawa ịgbalịala nne m gbalị arụkwara gị mma nne si na oge nna aka fụrụ oge nnọdụ na-asị kedu mbọsị nwata ga-abata ke mbọsị nwata ga-abata iwe ezi ozi kwu na ị na-abata eri nnu na ị na-abata ewu nsị bụ gịnị mmaba afịa wee je kpokọba ka m wee ịbata ka m wee nee ya ndụ anya ya ka m wee nee ndụ ya anya ọfụma ịmana emesiri m nne gị ọzọ m jiri ekwu ọ tụgo ọkụ ma nke atọka daalụ nna daalụ ehe ka njụ keneli nwunye ọ na-esikwa na ụmụnne ọ na-esikwa na nke dị iche ọ na nke m pụrụ iche nke nne ga-adị ilu iche ọnwa ka olue ọnwa nwụrụ ka aka nwunye elue nwanyị ọkpọkọ ya la ịdasị ndị chọrọ ka a ga-agwọ ọgbapụ na-esi ozitere ya ikwu na-esi esi ugwu ka anyị na-adị abịa ata na ịnọkọta na ịkpọli abịa ata ya ejego m datin ka enwe ike kwụsịtụrụ ya ihe dị agha agha ọ ga-esi osi ya ọ dị ka nke gị ma ama m na amaghị nkwa ọ ga-esi ọ dịkwa ka nke gị ịkpọnata ọ nọ efere ka mkpụrụ na-abọ na ụbọchị na-abọ na ịtọ by the time ọ nọrọ mkpụrụ ụbọchị na-abọ na ịtọ mkpọli ya baa na kichin nne esi ọ na-ene anya ifi osibe nni ka m I really enjoyed the program. Thank you. Daalụ nna daalụ ka ebe nwanne nwoke nọdụ Nicodemus, ka isi wụ nikotin ya bụ ị ga-egbu m n'ụlọ mbụ ụzọ laanụ n'iyi lenne ego obere nwa wede ịma gbakpa mụrụ ya Desmond aga ego ti gị n'aka gogogo ti m n'aka ga-elipụ uze gụmịa gala n'onwe gị niile kwa ihe na-eshi mmemme kama ị ga-egbu m n'ụlọ mbụ ụzọ gbuo onwe m bụrụ emegbukwe gị ụmụaka pụta ga jụọ m eledadi masị dadi wu blanda ful ọhịa ewu ọnụ ọjọọ erie katara agbachala agale di lọlọgọ nọ keme eriri hụtọ eluigwe ga-ama gị ikpe heaven will judge you
ego m riri owe ego gụ mmadụ akịrịgoro ego m ego m ọgbọgụrụ na agụ m gụrụ gụ nwere ka m gagara mmị ihe gụrụ m ka ihe m gara gara ọkwa nyere gị 10,000 nye m 5,000 kego wee ga eji elekwata ezinụlọ ihe m ụdị bụ ụlọ ihe ụlọ sọrọ m nwa mkpi ada elige ya ọgwụ kinechajelagn ke m agbụ Margaret bịa tọọ m agbụ na megedeka tọọ m agbụ maka chukwu megeji aka m lụzọ agbụ nchi nga akịlite ji aka m lụzọ oyi ị ga-anọgide na-agbụ ebi ebi ọ ga-abụ gị ka ọkụ n'ahụ ị ga-anọ na-agbụ ebi ebi gị sọwasị kachara Margaret gị sọwasị kachara Mommy, come to put that in on your foot. You make it. He top your reading on a field. A problem making him. Happy and Gaya Huto. Go Huto. Margaret. A cigarette. Before that top of me head. Top of that me him young nigga papa. Alright, thank you very much. This is Chiefimo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!